Hello guys, so today we visited a man that is into wood carving in Igboukwu, a town in Aguata local government area of Anambra State. The name of the man is Nwabunike Augustine Ifediora. He told us so many things about wood carving and wood itself. He said that woods are spiritual. He said so many things about wood and different types of woods and the kind of woods that he used in his business. Just stay tuned. You are going to learn a lot from this video and from his work. And if you want to contact him for a job or for some inquiries, you can call the number on the screen. Mụnwa bụ Nwabunike Augustine Ifediora, onye Ụmụume Bokosị, Ward 23, Ụmụdege Village, Igboukwu, Aguata Local Government Area, Anambra State. Nka ka m na-eme. Ihe a dị n'elu bụ ọkwa ọjị, nke anụnwa bụ nke azụ, nke anụnwa bụ nke anụnwa bụ ọkwa nzu, nke anụnwa bụ nke azụ. Ndị a niile bụ ọkwa ọjị na ọkwa nzu. Nke anụnwa bụ ọfọ, nke anụnwa bụ mgbọrọgwụ ọfọ. Nke anụnwa bụ ihu mmụọ. Nke anụnwa bụ ndị ichie nwaanyị. A na-enwe ichie nwaanyị, nwee ichie nwoke. Ị na-anya efere ọnya akpa, jide nza. Nke anụnwa bụ agbọghọ agwụ. Nke anụnwa bụ agbọghọ agwụ. Nke a bụ ikoro agwụ. Nke anụnwa bụ polisi agwụ. N'anya fụ ka na o bu egbe. Nke a polisi agwụ. Nke anụnwa bụ ndị ichie. Mana nke a bụ nke obere. Nke anụnwa bụ ezumezu agwụ. A na-akpọ ya bụ ezumezu agwụ, ezumezu ọnụ udene. Ife ndị a niile kwanụ ka ị gasị ụdị osisi ị na-ejigasị atụkwanụ ife ndị a niile na-atụgasị. Ihe ndị a niile dị ebe anụnwa bụ ọjị. Nke anụnwa bụ ufo. Ọ ihe anụnwa bụ ihe ndị Catholic Church na-use as chalice eji erugharị achịcha na mmanya. Nke anụnwa bụ nke ndị omenala. Ọ ndị omenala bụ ụzọ use ha were na-use. Ihe a ka a na-akpọ ufo. Ufo na mma ya na mma, ufo na njọ ya na njọ. Nke anụnwa bụ chi nwoke. Nke a bụ chi nwoke. Nke anụnwa bụ nke anụnwa bụ ikenga ya. Okay. Chi nwoke ya na ikenga ya. Ọkwụrụ ha na-etu anụnwa, ịma na-eme chi nwoke. Etizie ụkwụ na ije. Nke anụnwa bụ ụkwụ na ije. Ịma na chi nwoke ezuo. Then nke anụnwa bụ ogwugwu. Nke anụnwa bụ ogwugwu. Bụ ihe. Ogwu bụ ọkụ. Ya osisi ọjị ka eji atụ ife niile a kịta. Nke a kịta bụ ngwu because na arụ nsị ka ọ bụ. Ọ ngwu ka ọ bụ. Ndị a niile bụ then ofu anụnwa bụ ogirisi. Ewepụkwa n'osisi ọjị ka ị gasị osisi ndị ọzọ gasịkwa ị na-ejigasịkwa were atụgasị ife ọtụtụ. Ụdara, ogirisi, ngwu, ọjị. Ọ ma osisi fọ m na-eyuzukarị. Osisi niile Because akịta ụfọdụ na-ada ajụwa na osisi awụ mmụọ. Osisi niile akịta ka ị ka Of course, most of them bụ ngwu mmụọ, ọjị bụ mmụọ. Ọjị bụ oke osisi. Then ogirisi bụ mmụọ, ogirisi bụ ụmụnne. Ụdara, ụdara ọmụmụ, ụdara bụ obi ụmụazị. So ihe ndị a niile dị spiritual connected. Then nke a nwa bụ nkụta agwụ, nke a nwa bụ ururu agwụ, nke a nwa bụ mbe. Ya, ụmụ ife na a na-atụ atụ kịta, ọ na-agara ọnụ based on ụdị osisi eji wee tụ ya? Of course, ọ na-agara ọnụ. Ọ kịta na ndị a niile dị ebe a nwa bụcha ndị obere ndị obere. Etu ndị mmadụ nwere ike isi na-egopịa ka eji wee rịọ ope mpe, mana ihe nke obere arụ ka nke nnukwu ga-arụ, ihe nke nnukwu rụrụ ka nke obere ga-arụ. O nwere ụfọdụ na ha sef ka mkpụrụ aka. Aha. Ihe ha ncha niile bụ kama na depend the choice. Etu a Chukwu siri kee mmadụ, o nweghị onye ji asị na ya ọ kaghị ibu, ọdụ ogologo, ọdụ ha ogologo, ọdụ mkpụmkpụ, ọdụ ha oji, ọdụ ọcha. Ọ etu a ka ihe ndị a niile dị, mana ọ mmadụ ka ọ bụ. Na ife ọtụtụ ị na-atụkwanụ, ịmụrụ ya amụ ka ọ natara na chi ka ọ bụ? Amụghị m ya mụ, ọ natara chi. Amụghị m ya amụ, amụghị m ya amụ. Kekwanụ n'ahụ ibidokwanụ tụwanya bụ ifekwanụ? Ihe a kịta bụ 7 years. 7 years? Yes. So ife ndị a nụwa gasịkwa ọ ife eji atụgasị ife? Your tools. Nke a nwa bụ axe, ụgọma. Nke a bụ spoon shave m ji were dress osisi. Nke a nwa bụ V-gauge. Nke a bụ half inch, nke a bụ quarter. Nke a bụ flat chisel m ji were dress gaa osisi. Nke a nwa mụ jiri aka nrụ ndị a nwa. Nke a bụ spring motor. Ọ ihe a nwa bụ the principal thing eji were ebido ọrụ a. Mana etu i si were aka kịta were atụ ife niile a, ichehụ na inwe nnukwu machine na ọ ga enyere aka Of ka course. ọrụ na-ebenata Of course. ya na ka enwe more productivity? Yes, ọ ga-enyere m aka. Ọrụ adịrị m easy. Ọrụ adịrị m mfe. Afụfụ ebenata. And ọ ga-enyere m aka a na-arụpụta ihe in a larger quantity. Walking stick. Okay, hey, nke a amakakwa. Wow. O nwere okike. Ya kịta bụ okike ka ọ bụ. And ọ na-egbu egbu. Na ume m ji afụ adọ m. Ọ makakwa o. Ọ dị very creative. Nke a bụ eko, mana efini arụchabeghị ya. Okay. Ya ikolon. Ụdịlị ụdịlị ekwe a kịta, ife dịka ego one ka ị na-ere na ịtụcha ya? Ekwe a kịta nọ na 80,000. Ofu oke ọkpa. Mba ji 4. Ofu oke ọkpa mba Apart ji 4. from ego one ọ kwụ na ya, onye ahụ ya ewetarịrị oke ọkpa na mba ji. Ọ ya bụ agụ ya agba agba were ha ọnụ. A ga-eji wee mee omenala. Ọ dịkwa ntụ ahụ na ife ife niile ndị na-atụ atụ? Mba. Ihe ndị anụnwa m na-atụ atụ bụ nke anụnwa bụ ndụdụ enwere ike ire n'ahịa. Ọ bụrụ na onye ga-eyuze personal na ndị nnukwu, ihe ọbụla m ga-atụ ga-eru 2 feet. Iwu bụ na onye ahụ ga-enye m oke ọkpa. Ihe ọbụla m ga-atụ ha etinye ruo 2 feet, onye ahụ ga-enye m oke ọkpa. So onye Because na mụ na agwụ m kere ya eke. Na o nwere ndụ m ga na-ere n'ahịa, nwee ndụ ga-abụ ha bịara ngoro nke ha ji arụ ọrụ na ihe ha ga-enye m. So ndị ya abịagoro nke ha ji gwere adeziri onwe ha ihe. Aga m eji ọfọ agwụ m ahụ kpere ya ekpere, and mkpu na ihe ara ọfọ m ihe esue. Mana nke a nụnwa bụ ga ndị m na-eresi ndị mmadụ, enweghị ọ rụcha ha na ozugbo mkpo ya na carton bujere onye ahụ. Ndị nọkwa n'obodo dị iche iche, ha nwere ike ịkpọ gị na n'ekwentị sị gị tụọrọ ha ife ntụ a, tụọrọ ha ife dị ntụ a ka Of course. izitere ha ebe ha nọ? Of course. Okay, Ego nzu ha na-ezuo, ego nzu ha, ọ bụrụ na nke eji eji nke eji agbazi ekpukpọ na nke oke ọkpa na nnekwu anụnwa, agwa ha ihe o ritere n'ego, ha etinye ego ahụ, emechaa ya package, eme ewe bi, onweghị ihe ọzọ.